nke dị na asụsụ ndị Igbo na-asụ bịa wuru n'Igbo a na-akpọ ezi afa ka ego. Okwu ndị Igbo mgbe ụka adịbero e nwere ọtụtụ ilu ndị Igbo na-atụ nke gosiri na ndị nna nna anyị ha biri ezigbo ndụ, ha sọrọ ife ọjọọ. E nwere ebe na-abụ ndị okenye na ọkpacha nkata, e nwere akwụkwọ ha na-eji eficha ọnụ, nwee nke ha na-eji eficha ntị, ka ọ ya bụ onwe ife ọjọọ ị nụrụ ifichapụ ya, onwe ife ọjọọ ị nụrụ ikwuru n'ọnụ ifichapụ ya, onwe ebe dara ada okwu ifichapụ ya. Ife abụọ ụdị ndụ ha biri eji wee sị na ndị nsọ nwere ife ha na-asọ, ndị nze nwere ife ha na-eze. Okwu abụ ezi afa ka ego bụ nnukwu okwu ka ọ bụ bịa bụrụ ife nkụzi. E nwere ofu ahịrịokwu karịrị okwu mmadụ kwuru otu awa, ofu ahịrịokwu. Mana ụmụazị kịta ha mara ife kpatara eji asị na ezi afa ka ego. Ọ dịkwu n'akwụkwọ nsọ maka ndị kwetara n'akwụkwọ nsọ, ọ dị na ya nke a so n'oyibo na good name worth more than gold and silver. Now ezi afa ka ego ọtụtụ ụmụazị be anyị aghọtara, nke ụfọdụ ndị okenye nọ kịta kwesịrị na-akụ ewere nnọọ ha ma na-akụ n'isi ntu ka ụmụazị ghọta ife ori wee naba. Ezi afa na-emeghe ụzọ, ajọ afa na-emechi ụzọ. Iji wee maa atụ, nna anyị Ojukwu abụrụ taa ka ọ nwụrụ. Tupu anụ afa nna anyị Ojukwu, anụghị afa nna ya bụ Louis Ojukwu. Nna anyị bụ Louis Ojukwu kpara ezigbo ego, so n'onye isi ojii kacha wee nwee ego na mba Afrịka, nke na ụgbọala ya ka eji wee bugharịa Queen Elizabeth mgbe ọ bịa Naijiria. Naijiria enwere ụdị ụgbọala ahụ oge ahụ. Kedu ife ọ na-eme oge ahụ? Ọ nọ n'ife gbasara ụgbọala ndị na-eme njem, ọ nọ n'ife gbasara ịsụ akwụ, mmanụ akwụ na ọtụtụ ife ndị ọzọ ọ na-emegasị. Chukwu wee baa ya ọgaranya. Ka anyị nụchara afa nna anyị bụ Louis Ojukwu, nwa ya nwoke wee zakwa afa nke ya, ọ bụrụ ọzọ n'ife ahụ eji wee mara nna ya. Nna ya nwere ezigbo afa, nwa ya nwoke wee pụtazie n'ife dị na ọchịagha, wee bụrụkwazie nnukwu onye agha nke duru na agha dị na-agbata ndị Naijiria na Biafra. Nyanwaso wee buru ya n'isi. Ebe a ka a nọ wee nụzie afa, a sị na ekpede nna na-ekpe bụ ka nwa ya ke ya. A nụrụ afa Emeka Ọdụmegwu Ojukwu di m na Nnewi karịa afa nna ya kịta. Ọtụtụ amarọzi onye bụ Louis. Ọnya bụ ife a na-ekwu na ekpede nna na-ekpe bụ ka nwa ya ke ya. Inene ịfụ na nna ya zara ezigbo afa, ife ọ na-eme afọrọ ya anya maka eziokwu na-akwụ ọtọ, mana okwu asị na-agba ngọ. Onye ọ na-amagasị ebe ego ya si. Nwa ya nwoke wee pụta wee gụchaa akwụkwọ pụta wee zọba ndị Igbo, werezie akụnụba nna ya ahụ. Ọ bụrụ iburu akụnụba ndị Igbo, o ji akụnụba nna ya wee nụọ ọrụ ndị Igbo ọgụ. O jere obukata ya wee zabazie ọgaranya ọkasị akasị, were ya na-eme ndị ọzọ mmegide. O wee were akụnụba nna ya n'ọrụ ndị Igbo ọgụ. Aja ahụ ọ chụrụ kpatara afọ ya ji wee daa ụda karịa nna Isaac. N'uche m, maka ịbịa gbakọ ọfụma ịfụ na nna Isaac bụ maka ọdịmma Naijiria ka ọ na-agba mbọ. Nna ya Ojukwu na-agba mbọ ọdịmma Igbo. Nene otu Naijiria dị taa, ndị ugwu na-agba mbọ be ha na mbụ, agba mbọ okpukperechi ha nke abụọ, nke Naijiria bịa bụrụ nke ịtọ. Otu a ka ndị ofe mmanụ si eme. Ha na-agba mbọ be ha kpata na nwanne ha ji wee were ọchịchị ruru onye ọzọ, ha kwado ya n'azụ be ha. O sike ike ịfụ ebe onye ala ihe nọ na obodo ndị ofe mmanụ jidere ofu ọgaranya n'obodo ndị Yoruba gbuo. O mebịara maka ha mana enwere ife ya na ya so. Mana ụmụazị be anyị ọtụtụ aghọtara ife ọpụta, ọtụtụ aghọtara ife bụ na okenye nwere isi nka, maka ọnwata fee na oburu isi nka. E nwere ụzọ na-amị amị ụmụazị na-aga na ya maka na ha mara ife ọpụta na ezi afa ka ego. Ọtụtụ nọ na nga taa bụ na ha mara ife bụ na ezi afa ka ego. Ọtụtụ nọ n'ili taa bụ na ha mara ife bụ na ezi afa ka ego. O kwesịrị na okenye ya akwa ụmụazị, ụmụazị ya akwa okenye. Mana n'ezie taa ọtụtụ ebe a na-eme akwamozu, ije n'okpuru kanopi ịfụ sọsọ ndị okenye. N'ezie posta onye nwụrụ anwụ asị gị gọ nso osu, ịfụ painful exit, ịfụ we regret to announce. Ịfụ ebe a marụ posta akwamozu ọ dị ha na 100 otu narị 95 n'ime 100 ahụ bụ painful exit. Sọọsọ ise ka ị wee ike ịfụ celebration of life.
ajụọna m ajụjụ oge ana m ajụ ya oge nchasị ndị okenye kwacha ụmụazị ka ndị ya akwa ndị okenye. Ajụjụ a kwesịrị ntụkwasị obi. Ọtụtụ ụmụazị anyị efuo n'ụzọ ha amanye n'aka ebe kwesịrị ebe o si wee ka njọ ha ejiri ọmara ife bụ n'ezi afa ka ego dịka nsi wee na-ekwu maka nna anyị Ojukwu. Nna anyị Ojukwu anọghọzi ndụ mana ebe ọbụla ijere na Naịjirịa wee sị na isi na be Ojukwu ife izizi ya agbata ndị ugwu n'uche bụ let dim Chukwuemeka Odimegwu Ojukwu. Isi na obe ya ka isi emegherụ gị ụzọ. Ambasadọ Bianca Ojukwu ọkwa nọ ndụ tata enyi ya ọkwa ambasadọ ọ maka di ya o nwere ife ọzọ o tekwa na ọ nwụrụ. E nwere ọtụtụ ndị biri ezigbo ndụ ya bịa ịkpọrọ n'afa ha ha nọrọzi ya mana ụzọ ya emeghe. Nwee ndị biri ajọ ndụ ya bịa ịkpọ afa ha ụzọ emechie. N'ọnwụ onye dị otu a dị otu a ọ bụrụ onye dị nsị wee gbusi ndị mmadụ emechie ụzọ. O nwere ndị nya bụ ụzọ mechibido na alụmdi na nwunye sọsọ maka ajọ ndụ nna ha biri. Nwa ụmụazị bido ajọ ndụ wee wetara ezinụlọ ha ajọ afa maka ofu aka na-arụta mmanụ ozu ọha ọnụ. Ụmụazị be anyị mara ife ori naba n'ezi afa ka ego ịfụ na kama ya atabiri anụ ọbara na-agba gị n'eze ọka mma na iriri akwụkwọ na iwe na-akpụ ụra maka afọ adị ekwu ife oriri. Ka anyị chọba na ezi afa na a na-achụgharị ndị Igbo na mba ụwa niile ọ dịka anyị nwe ọba ahịa iwu ọ dịka anyị bụ ezbit ọ na ya amụrụzi ife na ezi afa ka ego anyị ada achụzi ezigbo afa. Kịta ọtụtụ mmadụ achụta anya bụ ego na ajọ obi. Ajọ obi ju everywhere. Ajọ obi ebe niile. Ịfụnanya adọrọzi. Ịma na ọtụtụ ezinụlọ ego dị na udo adọrọ na ya mana e nwere ọtụtụ ezinụlọ ego adịrọ mana udo dị. Iji maatụ jee nene alụmdi na nwunye ndị na-ele akwụkwọ nri, ndị na-ele ice fish, ndị na-ele atụ osisi, ndị na-ele aṅara, ndị na-arụ mesin. Nenesi ezinụlọ ha ka ịmara mmadụ na alụmdi na nwunye ha na-ekewata. Mana jezie ebe e nwesi duplex, ebe e nwe jeep, ebe e nwere ọtụtụ ụgbọala dị iche iche ndị aka ji akụ ịfụ na onye naba onye naba otu a ka esi ekewa. Ụmụazị a na-ekewasị ka efe kpatara ya. Ọ bụrụ ego na-eweta udo, ọ bụrụ ego na-eweta ịfụnanya. Ụba na-ese kịta ka efe kpatara ya nụ onye ọbụla tiri uche na ego ụtọ ọbụla ego ji abụrụ ezigbo ụtọ. Ego jide ụtọ dị na nwunye ego ahụ gwụrụ anụ ụtọ ha na. Ego jide ụtọ nwanne na nwanne ego ahụ gwụ ụtọ ha na. O kwesịrị ma ego ọ dị ma ego adịrọ ịfụ mmadụ nwanne gị gịnị ya na-abịa ebi ọma imeje gbakọba ife ihe erite n'aka ya. Onye ugwu na-edozi akpa ụkwụ ka ihe enye ofu akpa ụkwụ o nwezuru 10,000 naira puku naira 10 o nwezuru ya o were ofu onye nwanne ya. O were ofu onye ọ dakwara ụbịam mba onye ugwu mana na-eneze ndị be aka ya agwa onye Igbo ya butere gị ofu kọntena ngwa afịa ka onye nke ọzọ bute ofu kọntena ọ chọba ife oyi eme onye ahụ ka sọọsọ ya bute kọntena na kedu ife o ji mee ya a na-anụ afọ ya na-anụ afọ onye o kwesịrị na ọ na-eme ife onye nke a na-agbara ya odibo. O kwesịrị na onye a ya na-akpụ isi ala na-enye ya bụ ife wee jọgbuo onwe ya. Ife o ji dị mkpa na anyị metụrụ aka n'ife gbasara ezi afa ka ego abụ ka ụmụazị marụ ma n'iru Chukwu ma n'iru mmadụ ezi afa amaka maka ọ na-eso ụmụazị achọ ga afụrọ. E nwere nwatakịrị nne ya nwụrụ wee kwacha nne ya. Nwatakịrị a wee ruo n'ini nne ya wee jee bụ ọnụ mmiri wee si nne ya na ọma adịnatara ya na mma n'ụwa mmụọ. Nwatakịrị nwaanyị na ọma adịnatara ya na mma n'ụwa mmụọ wee jụbụ ya ọ bụrụ na ọgba aghara dị n'ezinụlọ ọ bụrụ na mama ha jee kọọrọ ha ife abụrụ eziokwu ilo na asị wee karịa. Ụmụazị a wee kparịbazie ndị nwunye di ọtụtụ ndị a na-anụ n'ezinụlọ akparịwa ha udo adịrọ emekọrọ ikwu. Enwe oge ụmụazị na-amasị ụmụnne ha ma cousin ma nephew ma nieces a na-abatasị egwu ọnwa ịmara ụmụnne gị mana esemokwu na ilo na-asị mezi taa ụfọdụ na ụmụnne ha na-ayị mana ha mara. Mmadụ anọrọ ọrụ oyibo ya na nwanne ya enweghị onye nke tụbara nwaanyị ime 6 months abịazie ka eme ego ọ bụrụ na ha na-abọbụ nwanne. A na-anatazikwa egwu ọnwa ebe a na-eze ndụ ilo na-asị ngwuru niile a na-apụtaba egwu ọnwa were ite ọ na wee sie nri oge agụgụ. Onye ọnwụ na-abịa esi n'ofe ite na-eri nri ewere na blọkụ wee simenti were fensị wee kewasịa ha ncha. E nwere ọtụtụ ngwuru moto adabazi maka onye ọnwụ na bizi na nkọrọ nke ya. E nwere ọnụ ụzọ a na-akpọ ọnụ ụzọ mpio nwanne na-esi ababa nwanne ma ọ bụrụ na ọ dị na mkpa n'abalị. Ọtụtụ enwerọzi ya ha mara ife ọ pụtara. Ọ ife a ka ndị nna anyị ji wee bie ndụ. Oge anyị na-ekwu ife a ha na-eje ụka ha na-agọ mmụọ mana ha ncha nọkọ n'ofe ụmụnna.
udo dị oge aha karịa kịta, mana kịta anyị ka ebu Baịbụl n'isi. Anyị amara ife bụ udo, anyị amara ka esi agba mbọ udo, anyị amara ka esi echekwa udo. Ife anọ ya bụ tigbuo zọgbuo. Ụdị ọbara na-akwafu kịta akwafughị oge nke nna nna anyị, maka oge abụ onye gbuo ọchụ ọgba ọsọ ọchụ, maka ọ bụrụ gị ajọ mmadụ n'obodo onye na-akpa nsị a na-akpapụ ya na ụmụnna. Mana kịta ụmụazị ji nsị a n'isi, ụmụazị ji nsị na-egosi onwe ha. Nsị na-abụ mmadụ ji ịgwọta na ozoro ezoro n'ime ọhịa ka ụmụazị jizi akwụ aka. A na-apịrị akụ na-agba ude na okenye ọnọkwa ya. Onye ka o ji dị mma na a metụrụ ife aka. Ị bụrụ ha na onye Igbo, ị bụrụ okenye, ọ bụrụ na ịma ife mere oge mgbe gboo, anyị nwere ike ịkpọ ancient and modern. Dụọ nwatakịrị ọbụla afịa ghọrọ mụ na gị na-abịa ekwekwana ka ọ ghọọ ụmụ anyị. Afịa ghọrọ mụ na gị ekwekwana ka afịa ha ghọọ ụmụ anyị. Na-ajụ a kwesịrị ntụkwasị obi. Ndị okenye kwacha ụmụazị ka ndị ya akwa ndị okenye. Ife nji wee jụọ ajụjụ abụ ka anyị na-atụgharị uche na ya. Ezi afa ka ego bụ ife ndị okenye ya agba mbọ buwe ụzọ. Maka ọ bụrụ na anyị na-enwe ezigbo afa, ndị Igbo Chineke gọziri ha na amamife, Chineke gọziri ha n'ego. Ebe ife ọma dị ka ekwensu na-agba mbọ jeti n'ife ọjọọ. Ndị Igbo nwere ezigbo afa. Wee fụ na mbọ niile anyị na-agba na mba ụwa na ebe ọ na-ejere achanwa aka ọnwa, ebe ọ na-ejere achawa aka ọnwa, ọ mkpụrụ mmadụ one ma one na-echu ya afa. Anyị wee gbazie nkịtị nyebe echum afa ahụ wee na-agazi ndị aka ha dị ọcha na-atazi afụ ife ndị ọjọọ meta. Kedu ka anyị esi wee dozie nyebe ife ebe a ka okwu dị? E nwere ọtụtụ ọgbakọ ndị Igbo nwere. Anyị ma nke a na-akpọ ọhaneze ndị Igbo. Ajụọna m ajụjụ nye ọtụtụ nkụzi wee sị, kedu ife eji wee mara ọhaneze ndị Igbo? Maka anyị eneghị anya asụsụ anyị na-ana ana. Ndị ugwu eji asụ ha egwu egwu, eji ha asụsụ ha egwu egwu. Ije ma na ụlọ ọba akụ, ije ọtụtụ ebe ha nọ, ọ fụrụ na nwanne ọsụba asụsụ. E nwere ụmụazị ịtọ m fụrụ na Lagos, m wee jụọ ofu afa ya. Ọ sị m nọ Ainọ, amarụgo m ebe o si. Njụ onye nke ọzọ afa ya, ọ sị m nọ Aisha, amarụgo m ebe o si. Njụ onye nke ịta afa ya, ọ sị m na Antonia, nsị na onye abụ onye be anyị. M wee sị ya, Antonia ebe ka isi? Maka Antonia bụrụ afọ Igbo. Ife o ji adị mkpa ka asụsụ Igbo na afọ Igbo anyị wee buru ụzọ n'ife ọbụla a na-eme. Ma ọ bụrụgodu ndị oyibo na-abịa enye mmadụ akwụkwọ ka o desie njirimara ya, ife ọzọ anyị ebu ụzọ fụ ebe ahụ sọnem afa nna gị. Ịfụrụ ana ekaite na afa nna mmadụ emajụ ebe o si. Ịfụ ekaite emajụ, ịfụ Ibrahim na sọnem mmadụ emajụ ebe o si. Mana onye Igbo na-aza Peter Michael, ma Peter ma Michael kedu nke ọha na-abụ afọ oyibo, aka ya ajụkwa ga ebe ka isi. A na-ajụ ese wee ruo n'ụlọ. Ọ ife ndị a ka ya eme ka ụmụ anyị marụ. Inenezi ụdị afa a na-aza gị taa, ịfụrụ Quindalin, Mary Cynthia, Mary Ann, afa eji wee megasịa mmiri Chukwu amaka, mana omeme ka anyị tụfuo nke anyị. Maka ndị nwe afa ife gbasara nke ha na-afụ ha obi, ha dị proud of their language, ha dị proud of their names. O kwesịrị na nke anyị adakwa afụ anyị obi. O nwere onye ya sị na ofe nne ya siri adịrọ mma, mana nke apụtazie a na-azasị afọ oyibo. Efu mmadụ o nwere ka ihe esi wee mmadụ na onye Igbo. Ife o ji dị mkpa na metụrụ aka bụ na ọtụtụ ife efunarịghị anyị. Ọha na eze ndị Igbo bụ ofu ọgbakọ mfụrụ ya enye aka dozie ife a. Mana ya enechaghị anya ebe a na-anụkarị olu ha bụ na politiks. Ife gbasara ọchịchị na ndọrọ ndọrọ nwere ebe ọzọ. Ndị kwesịrị itinye iwu na mbọchị Wenesde ọbụla n'ala Igbo, nọọsụ Igbo ka ya asụ n'ụlọ akwụkwọ, ha nwere ikike ime ya maka onye ọ na-azọ nke ya. Ekwesịrị ka ha nwa tinye iwu n'ụbọchị dị otu a n'ọsọsọ akwa eji wee marụ ndị Igbo. Ndị nne ya ama ọgọdọ na-abụ, maka ọgọdọ na-abụ ka eji wee marụ ndị Igbo. Na nsọtụ niile anọ ma na ebe Rivers steeti ma ọtụtụ ebe, ma ebe Benin, igodomigodo, ọtụtụ ebe enweta ndị na-agba ukwu akwa na-abụ jee efu na enwere ancestral trace, ife a na-akpọ ntọala ndị nna nna anyị ha. Ma ụfọdụ bacha na Igala efu ebe a na-ama akwa Igbo, ebe ọ na-efere a na-ama ọgọdọ na-abụ, ma na ndị Igbo nwere nsọtụ ebe ahụ. Ọ ife ndị a ka ọha na eze kwesịrị ị na-akwado. Ife a ka ekwesịrị, ọha na eze ekwesịghị inwe Channel TV ebe a na-eme ife gbasara ndị Igbo, ndị ọha na eze. Ife a na-eme na Ghana, asa eze ndị Igbo na Ghana, eze ndị Igbo na Ghana, enyego m nkụzi ọtụtụ oge wee kwuo ya. Ekwesịrị ka a na-enwe eze ndị Igbo ebe ọbụla na-abụrụ sọsọ n'ala Igbo. Enwezie ndị ndu ndị Igbo, onye ndu ndị Igbo na Dubai,
onye ndu ndị Igbo na Qatar, onye ndu ndị Igbo na Amerịka, abịazie nwezie eze ndị Igbo, anyị enwe ike chịkọ ọrụ dị coordinated. O nwezie ka o si dị, ọ ndị ndu ndị Igbo anyị adị ezitere eze ndị Igbo na ala Igbo ebe a na-ekwe ife na-emenụ. Onye ọbụla bụ onye ndu, iji maatụ onye mere eze ndị Igbo na Ghana nwechara onowu nke a na-eko achịcha kịta. O nwere onowu nwee ndị ichie niile, ife niile ahụ ebe a ka a na-eme. O nwere ka o si emetụta anyị n'ala Igbo, mana ọ gọwa n'afịa metụta anyị n'ala Igbo. Mana ife niile a na-eme na-eri ji na-eme ife ndị ọzọ anyị amụrụ maka ya, maka ozusiwe isi achọwa nwanne kịta ọ data Igbo zọgbuo na Igbo ya na o metụgo anyị, akọbago anyị ncha niile ọnụ. Ife ndị akọ ha na eze kwesịrị ime wee gba mbọ fụ na enwere ife dịka eze ndị Igbo na Ghana, eze ndị Igbo na Dubai, eze ndị Igbo na Amerịka, eze niile anatacha. Biko na kedu onye ya bụ eze n'ime ha ncha? Ọ ife ndị akọ ha na eze kwesịrị ime, eme n'asụsụ, eme n'ekike, enwegasịa channels soshal midia apụtakwuo na maka nke gbarụ n'iru ndị ebe a ka ekwesịrị isi wee na-eme ka ụmụazị wee ghọta ọkacha nke a ife gbasara ihe onyonyo ndị gba ọtọ na-efegharị ebe niile. Enwere ife dịka ngalaba sensọ bọọdụ ka unu fụ na anyị tọrọ atọ, anyị furu efu. Ife ji na-agba mbọ na nkọrọ nke m na ezinụlọ m, agwa m nwa m nwoke n'oruo SS3 ọ bịa nweta ekwentị. Otu a m si wee kwu ya ka ọ dị, okenye ọbụla na-ekwu okwu na-abụ ọnụ mmiri na tupu ọnụ mmiri ọ bụpụrụ aka ife okwuru emezuo. Ọ batara SS3 tupu m wee nye ekwentị. Kịta ọ nọ na mahadum. Nke nwaanyị ọ tọrọ na-aba SS3 enyebere m ya ka uche ya nwee ike wee dị ya, ọ na ha na-agụcha mwere ya wee nye ya. Ọfọkwa nke ọzọ ha wee na-afụ ife bụ na ị na-enye ụmụazị ntọ na anaghị eme ka ha tọọ atọ. Ife abụ ka e wee zara ezi afa. Ka m gwazie ya eziokwu, ị bụrụ ha na okenye na ala Igbo, jụọ ụmụ gị kedu onye ha chọrọ ịdị ka ya. Ọ bụrụ na nwa gị nwoke ma nwa gị nwaanyị akpọrọ gị afa, ịma na ị ghọrọ afịa, ịma na ịba akpa wụpụrụ akị. Jụọ nwa gị nwaanyị, ọ sị gị ịbụrụ nna, jụọ nwa gị nwoke onye chọrọ ịdị ka ya, ọ sị gị na Donald Trump, ịma na o nwere ebe iso, ịma na ị dara uwe ofule ịmara afọ n'ala. Ị bụrụ nne, jụọ nwa gị nwaanyị kedu onye ị chọrọ ịdị ka nwa nwaanyị, ọ sị gị na ọkụ na Elizabeth, ịma na ịnago ịnọrịa. Obere ife ha gbanwekwu afa ifuo, ha na-agbanwezi afa kịta. Jee na newspaper zaa afa ịmara ebe o si. Ọ kwesịrị na jụọ nwa gị kedu onye ị chọrọ ịdị ka ya. Ọ bụrụ na ịgba mbọ ụmụ gị afọ na ịgbara mbọ fụ ntọ na ana, fụ na ị na-atụ egwu Chineke, fụ na ị na-ekwu eziokwu. Mana n'ezienụ ọtụtụ ndị okenye ka a na-akpụgharị na TV na ha zuru ego obodo. Ha zuru ego obodo ife ebe a na-akpụgharị nna mmadụ, onye nwere generation, onye nwere children, onye nwere grandchildren, a na-akpụgharị ya na-akpọ millions and billions of naira. Kedu ka ifere ya adị? Ka iru ụmụ ya adị? Ife ọbụla ezute n'ori, ndị okenye ka m na-agwa okwu a. Ife ọbụla atụta na asị, ife ọbụla ezute n'ori, ma ndị nọ na nga ka m ghara eje na gbaba afa, o nwere ndị nọ na nga. Efu ebe a na-akọ akụkọ enwere isi, onye nna ya na-agba aja egwu n'obodo, kedu kwa o ya eji wee nọrọ? Onye nna ya na-agba aja egwu, o kwesịrị na ụmụazị na-agwa ofe, okenye abịa gbuo ha ọgụ. Mana ebe ndị okenye na-agwọzi ofe, kedu ife ụmụazị ya eme? Ife ahụ ajụ anyị ajụ onwe anyị. Ndị Igbo kwutere okwu si na nze ada akọ n'obi. Kedu ebe ndị nze nọ? Ndị nze asara ire ebe ka ha nọ. Onye ka m ji wee kwuo na mbụ na ndị nze nwere ife ha na-eze na ndị nsọ nwere ife ha na-asọ. Ka anyị jụọ n'onwe anyị ajụjụ, ka ebe ka ndị igwe maka ha nwere ife ha ya arụ n'ala Igbo. Ọtụtụ ndị igwe onye ka aka ndị mmụọ dị n'oche ha nọ na ya. Ọtụtụ ndị igwe onye ji satifiketi ndị politishan wee na-achị. Ebe a ka okwu dị, o nwe oge o mee na Anambra steeti. Ịfụ na gọvanọ nke pụtara nụ tupu gọvanọ Soludo wee na-achị nwere oge ndị igwe nọkọta kewaa ụzọ na-abụ. Ụfọdụ ndị igwe wee so gọvanọ, ụfọdụ ndị igwe wee so aka ji akụ na Anambra steeti ka a ghara eje na akpọwa afa wee gonye ndị igwe nke ahụ eso gọvanọ, gonye ha ụgbọala ka nke gọvanọ gonyere ndị nke ya wee gala ọnụ. Ife abụ ife a na-arịa. Ọtụtụ ndị igwe wee hapụkwuzie gọvanọ sobekwuzie nke aka ji akụ maka ụgbọala na-egbu onye nwe ya. Kedu ife bụ ụgbọala? Ife ahụtara n'eze ọ na-eju afọ. Mbọsị bụrụgbuo okenye na-ebu ọnụ ju nni. Iweta ife onyinye nye okenye, igota bred achịcha nye okenye, ọjọọ gị kedu ife na-arụ? Inye okenye ego ọjọọ ka ife na-arụ. Kedu ife batara ya nụ ka ọ ghara eri chi n'ọnwụ, ka ọ ghara anwụ n'ọnwụ abụrụ ọnwụ chi ya? Mana tata ndị okenye na-agba azụ nto, ma ndị nne ma ndị nna. Ndị okenye ife anyị na-azụ taa kpatara nne ọtụtụ akwamozu na-aga taa maka ọ dị mwute.
ịgbakọ ifu na ụmụazị kịta enwerozi egwu Chineke nke ha ji enwe egwu mmadụ n'ime ha. Nene ọtụtụ akwamozu nne na nna nwụrụ ana, ọ bụrụ na ịsoro ụmụ gị ọfụma ife ụdị egwu a na-agba ụbọchị akwamozu, ife ebe ha na-enuyasi ukwu ha ọkwadere ini ozu, o doo ha anya na ha mara ebe mkpụrụ obi gị na-eje. Ego ahụ ikubiri ife gbasara gị agago ebe a ka ya nọ ha na ndị ọyị ha na-akpa nkata na-amụ amụ, bụrụ ihe onyonyo na-akpagharị na-anakọ ego, ọ bụrụ anọda, ọ bụrụ biznes, ọ bụrụ ebe ọzọ, ọ bụrụ afịa ka ehiwere ebe a na-akwa ozu. Ọ bụrụ na ezuru ụmụ gị ọfụma, ị ga-ata afụfụ ya na ndụ, taa ya n'ọnwụ.